is your boy DJ S Shine Best International. Mbia kuhozo aga mabonyi Igbo
ụmụ Igbo na-edozi obodo anyị edozi anyị bata obodo onye ọzọ anyị esolufa dozibelufa obodo solo ndị nwe obodo na-ebi n'udo Igbo na-edozi obodo edozi one ndị si n'ụlọ dị mma yo ụmụ Igbo si n'ụlọ dị mma yo amalụ mmanụ na amalụ tubezi yo emesi onye bụ ọnụ ka ọ ga-ejikwa okwu dị mma ofu moto ju na ya mejọ otu Ọnụcha ọtụtụ moto ndị ọzọ ga-ejelili otu Ọnụcha ga-abụli ibu nataba ebe ibe na-adị ka ọ na-adị adị ekwunye ekwu Okuzuda ibube ọ dị ka ọnyụrụ anyụ Okuzuda ibube ọ dị ka ọnyụrụ anyụ Kopi baki ke yawo kopi magani ba mo la mo ki ba gwa la wo nenu akosi be oli mali ko gbe kan ne bido King of Highlife ebu kan ne bido anya be anya oge ne bonu churches agbapu bero mmano sabo Ogene kana bido Ogene kana bido Ogene bunyo chassis Amapu bero mmano Ogene bunyo chassis Anyabe anya chacha Ogene bunyo chassis Nkebe egwu na-abịa
anyị bịara wee tiri ụmụ wee egwu onye nọdụ ibe ya nọdụ ụwa na-asụ nsọ ịmakwa na onye ṅụrụ ọgọ na-adị agbasi egwu ike ọ dị agbasi egwu ike ma ncha ndị kọbịkọbị paka ike ga-agwụ aka na egwu ka na-ebido ebido Oliver dị Coque aka na-ebido egwu ebido King of Highlife egwu ka na-ebido ebido oge na-esa super anyị bụ new chassis agbapụbero mmanụ ogene ka na-ebido ebido ogene ka na-ebido egwu ogene bụ new chassis agbapụbero mmanụ ogene bụ new chassis anya be anya cha cha ogene bụ new chassis nke bụ egwu na-abịa si n'ụlọ dị mma iyo ụmụ Igbo si n'ụlọ dị mma iyo amalụ mmanụ na amalụ pụbezi iyo super anyị ezezugo ụwa niile anyị ejego obodo kwuru obodo egwu ọma Chukwu nyara anyị n'ụwa ka anyị aga Olise bụrụ ụwa na-eweta egwu dị mma ọ Chukwu nyere anyị egwu ọma ife amụla m ka ife agwọla agwọ ogene ka na-ebido ebido anyị bụ new chassis ogene ka na-ebido egwu anyị bụ new chassis ogene bụ new chassis agbapụbero mmanụ ogene bụ new chassis anya be anya cha cha ogene bụ new chassis nke bụ egwu na-abịa onye si n'ụlọ dị mma iyo ụmụ Igbo si n'ụlọ dị mma iyo amalụ mmanụ na amalụ pụbezi iyo ife amụla mụ ka ife agwọla agwọ a na-ekwu na nkịtị ọ Chukwu na-akpụrụ anyị egwu dị mma anyị ji enye ụmụ ụwa obi aṅụrị onye ndị si n'ụlọ dị mma iyo ụmụ Igbo si n'ụlọ dị mma iyo amalụ mmanụ na amalụ pụbezi iyo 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 yo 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 anyị ga-anabazi n'ụlọ yo yo ụbọchị ọzọ ya nọ n'ikpere ya yo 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 ụmụ Igbo bụ nna na anyị ga-anabazi n'ụlọ yo ụbọchị ọzọ ya nọ n'ikpere ya yo
jeni kakizenti iluzie solunwa kuna biri inata kwala inakwaje kama ya neno wamono okungbali boy kakizenti iluzie bulwa onyo mebezi nani go okungbali boy kakizenti jabo iluzie wolona na Mwane mebene onyo mebezi nani po Ogazi amaka weji na gombo Ogazi amaka weji Osili onyo Mkenkeni Ekeke na lojika isagalo Aji ashagata na mulu Sakebeno Aji asalebe ebeno Hasadebe na ya mulu Obi amuze no chini mo Hasadebe mo Namo na Mane bene Nyamano Ojeligwe bwevine Ojeligwe bichwa Mwane bene Mwane mabazina ebena Ogazi amaka weji na gamo Ogazi amaka weji Mwane mebe Onyo mebe zina ni bo wadade Mwane mebe zina Bezina
Is your boy, DJ S Shine Best International.
webe ekele titi obodo owi unde wani shine gama International. Ana manu. Batamu na ya rabu. Atije. Robo. Atije International. Robo smoke. Democracy, mwajua Nigeria. Ogini bu democracy. Asena bo shisha nye kuoshia. Mwajua Nigeria zakwakwa. Mwabwe nyoge kukweushia. Mwabu na mwabwe nyege kushia. Biko nuka mkuweushia.
election anyị na-akwadebe atụsi ebe atụsi emekwanye mmegheli maka na ụmụ ogbenye amago ndị na-emetebe mma maka na ndị onye tụrụ vootu mbụ onye bụ na na-achọzi akpị ya ndị nwanyị si n'aba ga-edozi obodo anyị onye bụ na na-achọzi akpị ya ọ na bụ ya bụ demokrasi Igbo Morocco ojemba Igbo Morocco ojemba enwilo Igbo Morocco ojemba enwilo Igbo Morocco ojemba enwilo Igbo Morocco ojemba enwilo ọgaranya n'iji ego ụmụ ogbenye na ụzọ nkwọ prezidenti ka ndị Igbo na-ekwu si were ọchịchị prezidenti ka enye onye Igbo mana ajụjụ na-ajụ ndị Igbo be anyị ha ndị Igbo unu adịgo n'owu ndị Igbo unu adịwo n'owu ebe lụsiri mmadụ 13 wee na-azọsọbụ prezidenti ndị Igbo n'anyị enwero Igbo lida gịnị mere na anya makwabụ onye n'azụ ka wee nweta ibe a na-achọ onye ọbụla kwuwe ochi ya mgba na-ekwu ọmụ uche m ndị Igbo ka ekwuru n'okwu inelu anya na seneti ibe na-abụzi bụ impeachment iveze nwere m na-emeri impeachment onye m uche ụbọaka dị Igbo oyiyi ofoyi emerie impeachment ewelunye paya ọzọ anyị manyị mụọ emekete baba nkata ka emekwenye impeach ọ bụrụ na chi ya ekwere emeziri kwuwekwu na nke Obasanjo ka emekwenye impeach ọ na bụ ibe anyị ya eje emebe ọ na bụ ya ga-enyelu Naijiria aka unu lụọ na aka sụ baba na-elo maka ọ dị mma ndị Naijiria ekene akụ na ụba niile Chukwu nyere obodo anyị Naijiria baje ka anyị lesiri isi ego si na ego na-akọ anyị ụkọ kwa ụbọchị asị na dọla alịa kwa mbọchị asị na paụnd alịa ndị Igbo tọ na-akụmọta Naijiria tọ na-akụmọta Igbo Morocco ojemba enwilo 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 amanibe ga-adị mma na Naijiria ibe mere ugwu ka emenye na ndịda ibe mere ndịda ka emenye n'ugwu maka na ekwusi eziokwu masị ekwere ekwe n'ọnya na-ebute nsogbu agbasielu masị emere eme n'ọnya na-ebute nsogbu Igbo Morocco ojemba enwilo atụala ọmalụ atụala obekove enyi si n'ọbịa kedu mgbe ibe ga-adị mma na Naijiria simenti dị na Naijiria mmanụ petrolu dị na Naijiria anyị nwere gaasị na Naijiria kerozin dịbụ na Naijiria okwute Naijiria na-emela anyị igwe anyị nwere kolu n'Enugu anyị Yoruba na-amịta ji amịta rọba enwesịrị piramidi n'ugwu Awụsa ma vacha ka anyị nwesịrị na be anyị
no dia chi ya je o tetelula mi ya zaro no bi ya o je si abata no dia chi ya je ewo egu Morroco osu miki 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 suwo je bu ado mo no ne gwa na yo se maro emeke Morroco o je me mwilo iba Morroco o je me mwilo egu mo jambe ibu wilo Morroco o je me mwilo egu mo jambe wilo iba Morroco o je me mwilo egu mo jambe wilo ibu Morroco o je me mwilo egu mo jambe wilo ekele mu je me kuma kan luke na Edem di nugu sukao kan jesu to yimo sujanu pi eza aku wata wanu kedam namulo janu naro 1964 eze nwa eze woke eze Edem agabanu wanu ndi Edem where's that you number John oye mako wata ndi Edem nina John bidoli ija akwụkwọ na Central School no si Edem Ibo nede na penu na mana kaburi ya mbụ Owelu naro 1976 Owe banye Boys High School na datienu Ebo jere bu oke akwụkwọ Owelu naro 1982 John jewelo bodo oyibo Welu si na United Kingdom Ebo jere ime lọọ Owelu naro 1997 Arabu ko ji bulu lawyer o Onye ma John Piazza Onye bụ sub principal nke Jonathan and Co solicitors So onye Igbo nke zulu lawyer ili n'ime obodo London ọgbanye akụ nwata ndị Edem niile egwu Morroco je mbe enwilo egu mo jambe wilo Morroco je mbe enwilo egu mo jambe wilo okele nụ nwanyị wee nụta lọlọ chinyere tina eze Chukwu gọziri ya n'ọmụmụ na nwa nwunye nwe mụọlụ ya ụmụ ise Adachika eze Masa Jeje eze Masa Nnamdi eze Masa Nonso eze Olunibazo Mutada Nneka eze Adadiarama Iba Morroco ojemba Owelu naro 1994 John Shilozo na Edem Shizi ebula ku nwata wanu ndị Edem Makimi n'ozuru lawyer ili ka eji weluzie na London wee gbanye Shilozo wanu ndị Igbo niile ndị bi na London Ọnwa na-eti lora nke Edem Oyama Ọlọmọlụrụ na Edem akalikani maka na kwa arọ ka o ji donate kọpụ ka zọba ọsị na ọ bụ n'aba nne ya nke nwugbo agbamụlọ ọmụmụ mama enne n'ịgba n'ịka oye okike eze ozi mụ kenele ya mama na mama ba n'ịka o nwere onye ga-emele ya ka nne mụrụ ya n'abọ ozi
onye rochukwu n'igadi yo Boniface asogba ono nenyi wanu ndi adam Managing Director Asop Nigeria Limited Oga Bata Bata Barrister A.O. Osuji Nwanne dị namba n'isu Agụ na-eche ibe n'isu Dr. Chess Nwajagu Ogbu ebi nwa welu gonoka o Ekenedili Professor Emmanuel Ezugwu Araba wanu no bi Nsụka o Dr. Chris Okeke Akunne Loka enyoye na o Kedu maka Chief Chris Onora Enye boso na namu Shine duene Agweke na mwokwe Yono si muke neliye Mrs. Felicia Fo na Mrs. Ngozi Olume Na Mrs. Uche Nnọkọkọ N'ọbụ ndị mmadụ mbọ n'ime ụmụ nwanyị anya ji wee bụrụ Bible tata ewo Aike enete Ọganigwe wanu ndị Adam Igbo-Morocco ojembe mwilo Ojembe leze neze gelu ya Wose mukene aka na-esheze Lambert Eza The Royal Regent nke ndị Adam Community Mukendeliye His Royal Highness Eze wanu na newe Mirikara wanu newe Eze Chukwu debele wanu na newe Royal Palace Hotel n'Enugu Igbo-Morocco jembe mwilo Igbo-Morocco mwilo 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 His Royal Highness Igweje Omama Ifes Nashi Industries Limited Ekana dịrị ya nne ya nwodo Wosi mụ keneli ya Igwe koloni Ishida Washiagha Wosi mụ keneli ya Fidelis Agogwu Ọnwa na Nsụka Ọnwa Oyoko Barrister Chigozie Okonkwo Wosi mụ keneli ya kwesịrị eze nwodo Oyi mekwala emeke Ebu ifamasi na nando Oyoma Wosi mụ keneli ya Okechukwu Itagi Deputy Governor n'Igadi ya Amechi eze ma Meche Eze nwata nke Edem Igbo-Morocco jembe mwilo Oyi meje nuti eza Onye siri jideko jino na biba dị mma Igbo-Morocco jembe mwilo Igbo-Morocco mwilo Igbo-Morocco jembe mwilo Igbo-Morocco mwilo Anukwu mụlagwu ya nwe Omelora nwanne nke mụ Omelora bụ enyi kwọ nwa Ive mene judu eze Onye ma agada na national Eze nni ya ibu ọma Akada nwa mele ogologo gelulu n'ụlọ Sylvester Odoyi Okeke Omelora na Namu Nna tubugo n'ime ọrụ ma Ezigbo dị Polina isi eze nke na-esokwu Ekene dịlị Rafael Udeze Okeke Nze aka ji ugo na Namu Oshila ọzụ ha na Namu
Ugochi Anambra West Ugulo Nabo. Ekene Delicious Manugo Cab, Shadow. Akwatu Egwu na Namo. Emmanuel Chukwu Emeka Boma. Agubaza Nedo. Chief Executive Officer, Newi Community Association na United Kingdom. Yushen na Obidia. Abungwe Lotena Ewa. Daniel Lungwa Machete. Akusini Bwana Nukuku. E.Morroco Jambe Wilo. Egumojambe wilo. E.Morroco Jambe Wilo. Egumojambe wilo. Uche na mwanya jaka. Egumojambe wilo. Eza no dugo no ka. Egumojambe wilo. Dugo Associates. Egumojambe wilo. E.Morroco Wilo. Egumojambe wilo. Etelebate meko kwaranyi ya. Akebusha nwanu mwabomu. Akebusha nwani dato South. Ugo ni ya no su Owere. Ugo shinyere nadazi enu. E.Morroco Jambe Wilo. Ayiba mena iba sebe. Ebuba dike. Numu abomu. Eze imonye polisi. Ibe mena bashoru. Ino nzeribe ekwimu. Duru. Akwa batani siopo. Managing Director. Atom Holdings Limited. Ezibodi omo yemi ekwimu wanyoma. Ezibodi kikelomo ekwimu wanyoma. E.Morroco Jambe Wilo. Egumojambe wilo. E.Morroco Jambe Wilo. Egumojambe wilo. E.Morroco Jambe Wilo. Egumojambe wilo. Is your boy, DJ S. Shine Best International. Here it comes. Beautiful people. The Premier Dance Band introducing to you the Omenani series. And this is your Omenani special #1. Ndị be anyị, onye si nwatakịrị jide nkapụ ya debekwalia mmiri oge ji wa akwa aka. Ọ kwazi ife jokwuru onwe na mmadụ ga-afụ oke lụrụ onye ọzọ, o were ya jee nye onye ọ si n'afọ n'anya. Onye a ga-emechakwa n'ụlọta. N'efie nwere ọdụdụ na chie na-achụli ya ejiji, maka na ịlachasịgodo ogede ntịtị tụnye mgbugbu ya na mmiri, emesịa osenu. Onye ị na-emegide mana ọ bụ nya ga-anọpụrụ iji n'ọkụ echi. Ọ bụgodị na ọ bụrụ nyanwa mana ọ bụ nwanne nwa mụtara ka ọ bụ nwanne ya. Ọ bụ na ọ bụrụ nyanwa ka o menyere mana ọ ga-emenyela onye nke ya.
welo na bafụl ya n'anya wee togide otuto ntogbu na-egbu nwa nkịta ka anyị na nwatakịrị a na n'iyi nwatakịrị na-eto aja otuto si na efụrụ ya n'anya ikpọ ọnya agụ ikpọ ọnya dike ikpọ ọnya nka ikpọ ọnya nta ikpọ ọnya imo alụkwa na ọ bụrụ na mmekata wee welebe a wee sonye na ọ bụrụ na ọ bụrụ onye osozi n'ilo sobe gị nwa akwa n'ife mee nwatakịrị a bụ omeka agụ anyị na-achọ ịkọ akụkọ ya kịta obi m fụgbalụ m omeka agụ fụgbalụ m omeka agụ omeka agụ leke mmụọ omeka agụ lelede mmụọ ọ bụ na ịfụgbalụ m omeka agụ fụgbalụ m omeka agụ ka m nwere bi n'ịgbọ ya aka ọ bụ na ịfụgbalụ m omeka agụ fụgbalụ m omeka agụ ka m nwere bi n'ịgbọ ya aka ma ngigidogwu jide ọfọ ma ngigidogwu jide ọfọ aboni fugbalu mo meka ko fugbalu mo meka ko kan wele bini boya ka aboni fugbalu mo meka ko fugbalu mo meka ko kan wele bini boya ka mangidi dogu jida fo mangidi dogu jida fo mekata wee fụ na anyị ekwebe egwu ukwe ụna onye kpọkọ ndị iche nye na vadiwa na-achị obodo Stefani a ga-echikwa n'ofu nwa ejiji ka ọ ga-abụ mbọsị achọ nwoke ma afọ azụ ọ bụrụ ya nọchiri anya ndị ọkpọkọba wee sị ya kedụzi onye na-achị iche echichi na ị nwere ụmụaka nwoke na-abụ Stefani bụ nwa ya nke ọ dụrụ a na-akpọ omeka agụ ụfọdụ ndị obodo wee iwe naba na-ayọfa kpochighị aba azụ ma wesị na fafụ nụrụ ebe ji na-esi n'ọdụdụ wale ebu ome ka ego si bụrụ nwatakịrị ga-eji echichi ma nke okenye anọdụ ka ọ ga-abụ ara elu efu echi niile ebido mebe nsị mebe alụ ọ ga-abụ ndị ụmụaka ba ga-amụta n'ọdịnihu ji asịba ji ekpuchibe wee kpọọ nna omeka agụsị ya na ba ma nọkwanụ ka omebe dị otu a nye na onwe owezi iwe si ka ma ọ ga-abụ na anya mechi omeka agụ echichi ebe dị igbo ofu eme omekata wee bụrụ mbọsị eke nne omeka agụ wee kpọọ omeka agụ wee kebie ekike na-eke nwa eze echechasị anya bụ ekike wee dulie tụkwasị n'elu ịnyịnya bụ onye isi odigbo esi anya kwụrụ emeka agụ ka ọ gbagharịa abịa mbeba ka ọ bụrụ na ndị obodo amala onye ga-achị ya mbọsị ọ bụ na ọ dị ka ọ ga-adị kaba nọzi ebe ba na-agbafe abịa
Nwanne omeka akụ nọ. Ewele opi a weta na agụba opi ike wee fụa. Obi mụ fụgbelu m omeka akụ. Obi mụ fụgbelu m omeka akụ. Omeka akụ liri ji mmụọ. Omeka akụ liri ede mmụọ. Ọ bụ na ịbụ ụgbọelu m omeka akụ. Ụgbọelu m omeka akụ ka m were ebi n'igwe ya aka. Ọ bụ na ịbụ ụgbọelu m omeka akụ. Ụgbọelu m omeka akụ ka m were ebi n'igwe ya aka. Mangijide kwoku jide ụfọ. Mangijide okwu jide ụfọ. Ndị be anyị onye isi na ị ga-eme aja ife okiko mee. Nke a bụ ajụjụ ị ga-ajụgodo onwe ya. Tupu ime mmadụ aja ife welụkwa aja wee mee n'elu. Ikpọta aja nke izi icheela anyanwụ, ikpọta nke igbo echeela anyanwụ, ikpọta nke ịtọ icheela anyanwụ. O wee bụrụ ya bụ na iji ọfọ. Maka na idide mbọsị ụtụtụ na-ekwuli na ọgụ ọfọ ka ya ji awa anyị. Eju na wee sị na ile ọma ka ya ji wa na-aga n'ugwu. Ndị na-enwe ijikwa ogu jide ọfọ. Obi mụ fụgbelu m omeka akụ. Fụgbelu m omeka akụ. Omeka akụ lede mmụọ. Omeka akụ lede mmụọ. Ọ bụ na ịfụgbelu m omeka akụ. Fụgbelu m omeka akụ ka m wele dị n'ịkpọ ya aka. Ọ bụ na ịfụgbelu m omeka akụ. Fụgbelu m omeka akụ ka m wele dị n'ịkpọ ya aka. Mangijide okwu jide ọfọ. Mangijide okwu jide ọfọ. Nwanne wedila obi inu wede n'ọnụ wepụrụ ebe a. O bụzi obi inu kwenye nkwenye bụ meka akụ esi n'elu akata kpii naanị. Ọ bụrụkwa n'ọnwụ. Hey! Obodo wee delu ụfọdụ na ọsọ. Ụfọdụ nọ n'obodo n'ikpe menụ. Ewele ọsọ na-agbata n'afịa ekela ka mmadụ ife mechi ji weje n'ejite. Ndị omeka agụ anụzi anya vive ka ọ nọ n'ụlọ. Wee chọtakwa ndị enu bụ ndị gbalịa mbọsị ụtụtụ Naịjirịa esi n'ọdụ wele ebu ome. Wee kpọba sibe na-ekwe n'ife na-emenụ. Si abụ na o mere ọ na ịma amụ ife. N'ife mee bụ na a ga-achọba anyị ka mmadụ ife kpata nwa iji si n'enu ịnya wee daa ka nwụrụ. Ya na ifuwe ife nụ a na-atụ n'ihu. Ebe isi n'ime chi nwa ebi ọkpala eze
iji nke ọdụdụ n'efuru ya bụ n'efu enwere ọdụ eji ya tụbakwa onye afọ ijiji nne omeka agụ wee gbolu kpọlụ mmadụ one ma one wee jebe n'afa eluzie n'afa dibie na-abụ onye na-afụrị ọfụ wee were ọkpụkpa wụrụ ananị wee si ya nye je ka onye ọba nwa ya dị ọkpala n'anya bụ ibe mekwa ọnụ na ọ bụ na ọyọbịa eme ka agụ ga-esi n'ebe ọ dị na wee bụrụ ihe wee bụrụ ya bụ na nna omeka agụ anata wee yọba dị ọkpala ya si ya biko bido tata na mgburi niile dị ya n'aka na ọ bụ na ojisi ike mee ka nwa ya bụ omeka agụ bunye ya nwere ife niile bụ ife nya akwụ nya nwere enwe omeka agụ ọgbakọnụ n'ozu ọmazi ife na-emenụ otuto ntogbu na-egbu nwa nkịta okwu na ya zi bịakwụla omeka agụ nne ya na-anya mmiri nne ya na-anya mmiri nwayọ katazia nke dị ọkpala anọ ndị be anyị ọ bụ na ị nụrụ ayịyọ mmadụ ibe iyo ọ bụ nke ndị mmụọ nke ị ga-anụ mmadụ ibe iyo yi ka ị nụrụ ọ bụ na ifu ụgbọelu ma omeka agụ ụgbọelu ma omeka agụ ka m wele ebine gba ya aka ọ bụ na ifu ụgbọelu ma omeka agụ ụgbọelu ma omeka agụ ka m wele ebine gba ya aka ma ngị jide okwu jide ụfọ ma ngị jide okwu jide ụfọ ebe akwa na akwa alịlị egwu onye agbaghị n'ọkpa mgbe n'isi wee bụrụ ya bụ na nwanne omeka agụ ewelụkwa n'opi enu opi ike etinye n'ọnụ wee kpọbakwa opie anya biko futeli ya nwanne obi m futelu m omeka agụ futelu m omeka agụ omeka agụ ledi mmụọ omeka agụ lelede mmụọ ọ bụ na ifutelu m omeka agụ futelu m omeka agụ ka m wele bi n'ịkọ ya aka ọ bụ na ifutelu m omeka agụ futelu m omeka agụ ka m wele bi n'ịkọ ya aka ma ngijide ogwu jide ọfọ ma ngijide ogwu jide ọfọ
n'ọnwụ wee bunye nne na nne ya wee fichasị anya mmiri aṅụrị jufu obi ndị niile na-aba a wee soroba na aṅụrị maka na ọ bụ ya ya bụ ụmụnne m n'ụmụnna osikọ na nọ maka na ịfụ mmadụ n'anya ka ị ga-eji wee were ife lụrụ onye ọzọ wee genye onye a maka na ọ dụrọ mma ya bụ onye ọbụla mere ezigbo ife obi m fụtelụ m omekago fụtelụ m omekago omekago dị ike mmụọ omekago dị ede mmụọ ọ bụ na ịfụtelụ m omekago fụtelụ m omekago ka m were bi n'igwe ọya ọ bụ na ịfụtelụ m omekago fụtelụ m omekago ka m were bi n'igwe ọya Bangidi dogu jido Bangidi dogu jido Animal. Oh, one yes, King, working one day. If you're also, I will on another Gabia. I know to go near the mouth. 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 I know to go where I like go. I want to go where I like my career. I want to go every time. I know to go near the mouth. Chief Louis is to go back out. Why watch you go here? I'm Jaga Ballet. No more to my go fee. Or what you go with? No, I'm Jaga Ballet. I couldn't only brafi like we go here. I can't have one on the here. No, I'm Jaga Ballet. All of my room, no quiet. I can't change. Remember one year. Dikeji mba wana n'ọkọ Chairman Chief Executive General Association Wajimoku Library Gabon. Ndị lahụ maka ihe ala bụ agụụ. O si m kelere ya all staff and management Association Wajimoku Library Gabon. Lolo Teresa wa Wajimoku ono mama Jaga Mbaye wanyo ma shebu Delta State yesi wanyo ka dereke ma ese Valentine wosu onem Jaga Mbaye ogana Jaga Mbaye yeso one of amato aliko bokuye yo mam Jaga Mbaye Chief Anthony Jokum also one of higher ambition wasenga one of them ono gaderema Chairman Chief Executive Dole Global Industry Limited Aba City Global Hotel na Laba ono mame Jaga Mbaye na rekele Chief Rebecca Jaman General Manager Marketing of Koja Amaniko for your time Ugotinye lelu amabwena lae Aye Jagamba na langodo Asunibu na la ikuano Ikemba na mwisi
mba ọgaranya nwere ọnya na-ekwesị Chief Chika Igbo si ọnụ Director Labour Masters isi Chairman Blessed Chika Motors Limited isi mmiri wanụ n'ala uru ala ya agụbata n'ala Igbo ekule agụbata onye ọ ga-adịrị agụbata beji aka mba isi mmiri wanụ n'ala uru ala ya Chief Okezie onye gburu nwanne m a onye ji aka mba ya Chairman Chief Executive Coque Technical Construction Limited ji aka mba eblebe ebuola onye kọlu uwe egwu egwu ya onye bụ ji aka mba ya Chief Frank onye ndị Mosu achị na gbara agwa Igbo land Chairman Chief Executive Labour Resources PLC Jagamba Achi narekele mo Achi narekele mo Achi ono kadere mo Achi narekele mo Achi ono Jagamba Achi narekele mo Chief Chukwujere Sadibe, he not a one, not like Bolan, and I got it. Dr. Precious, my cousin, the country, wow, no, I got it. When I'm Jagamba, Chairman Chief Executive. Okombe wano meja gamba the hood of companies yama ndoma meja gamba anya urukule traditional doctor Patrick ege ndukwege ochendo wano ndoma mjemano ochi murogu agworia ndoma meja gamba agana mwero nyodo I were kerani kawana mise otru nwadi orama tifaka plus simo hae e yamrudi ke nambale Chairman Donagap Pharmaceutical Company Limited ogbe ahara mise esi nwadi oke nwanne galiru onwe ihe dị n'oge Masi ejike m ikunu Mr. Football nwanne m ndoma mjaga Chief and Lolo Sam Mwebuzie Managing Director Amatex Motors Limited Deal on distribution LO300 bus both cash and high purchase services Ndoma Jagamba Okanyanje Marano Chief Mark Yemerando Kwang Ono madima anakelem Aturolo wanu na kwatara Administrator of Modern Home Health Agency US Ndoma Mjaka Vice President of Home Development Union Worldwide in Ndoma Okana Mejema Ana urugo Uyedema Ana urugo Mjaka Aya urugo Uyedema Aya urugo Mjaka Aya urugo Uyedema Aya urugo Aya urugo Uyedema Aya urugo Aya urugo Uyedema Toki Emmanuel Mama se Aya urugo Uyedema Ndoma Mjaka Aya urugo Uyedema Elisi Anya Sakude Aya urugo Uyedema Chairman Eniba Football Club Raba Aya urugo Uyedema Champions League Mjaka Aya urugo Uyedema
Managing Director, na still photos and video recording, the image maker, Yade Kuraga. I want to go, dear man, dear man, make a come by. I love you. I want to go, make a come by. Is your boy, DJ S Shine Best International.